na agote kongwae eziokwu ifuru na kemare ọsa anyị ncha bụ Ndokwa abụ Ndokwa because anyị sụ asụsụ anyị na-aghọsa ife ibe anyị nọ n'Igbo. Anyị bụ Ndokwa because omenani anyị bụ ofu bụ inekuma ọbọsọ Ukwuani ọbọsa Ndokwa nwere ofu ile onye abiba akparoka ya marisi keni bụ onye abi maka na onu oji na akparoka dị ibe ni onu onye ụtagba ji na akparoka onye abọ ba akparoka ya wọsasị keni bụ onye abọ ni nwati fechi ya na nini ọnụ onye abi na so dari onye obiarụkụ ba akparoka ya marisi keni na-asụ obiarụkụ ya bụ sị nwata ife dịta bebe na asụsụ anyị dịtarị ife kenushinosa anyị ncha bụrụ Ndokwa maka na asụ asụsụ anyị na-aghọsi ibe anyị mgbe elerune ka ji na bụrụ onye Igbo. Ndị Igbo nwere ọnụ asụsụ dịta bebe, ndị Imo nwere ọnụ asụsụ we, ndị Ikwere nwere ọnụ asụsụ we, ndị Igbanke nwere asụsụ we, ndị Abọ nwere ọnụ asụsụ we, ndị Agbọ nwere ọnụ asụsụ we. Elenu ka ọ dị so ife kenu meni eshino bụrụ sị ọsa anyị ncha bụ Ndokwa mgbe ofufe ka ya mere sị ọsa anyị ncha na-asụ obia bụ ndị Igbo banụ eta ya abụrụ ndị Igbo anyị abụrụ ndị Igbo kwenye na ihe ekwenye na ife anyị mmadụ bụ sị weke create Anioma state and we create Anioma state je ka dị n'ime South East geopolitical zone and onwe ife onye ọbụla na-emegbu anọbụ ife na asọ anya efe niile so ekekeri Anioma state were tie n'ime South East geopolitical zone wee tie anyị na zone dịka ọsị anyị na ndị dị na zone ndị akparoka anyị na-aghọsi ibe anyị ji ka chiri enwe anyị ọ bụ kesa allocation weke ya anyị na federal ka ebuzo ọrụ Imo steeti ọbịa abịa ekude anyị ka ọ bụ allocation ka ebuzo ọrụ Ebonyi steeti ọbịa ekude anyị mgburukedikenu ashi na agwọsa anyị ncha ụmụta iche ikpetara na echi anyị bụ Igbo anyị abụghị Igbo ka beshi mgburuka Igbo onye Igbo ọ bụ sị dị na-anụ asụsụ kene na-asụ Igbo onye Igbo because onye Urobo ka enwe ike nụ asụsụ kene na-asụ fie ofuruzi ọnọdụ dị n'ime Urobo ọnọdụ dị n'ime fie ofuruzi ọnọdụ dị n'ime Ndokwa ọbụja aghọsa asụsụ kene na-asụ anụ nwa atụtụ inume were tụ ọghọsa kasha so ọ bụ sị dị na-aghọsị fe na-ekwu mmadụ shiri nkịta na-eje atụ egwu ni gọọmenti adị na-achụwa ndị Igbo gọọmenti ndị Igbo adị n'okwu Anioma steeti kini wajike kretie mbenen efe men ni busi na relax nwata so keni baram na ni shi si kongwano ya